Yes, sir. If vandalize go many properties and don't take your bag, that's not them with the game with it. On tata, them with the go. Okay? ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo Nkwelezu na nka nke nọ n'ime okpuru ọchịchị Oyi na steeti Anambra wee nweta bụ ebe ndị ọrụ nchekwa ya bụ obodo jidere nwoke a ị na-ahụ n'ihu onyonyo a ebe a, onye nke ji abalị wee baa n'ụlọ ebe mmadụ ka rụchara ụlọ ọhụrụ wee gaa tọkọrọ ụdọ ọkụ latrik niile nke awụnyere na ya bụ ụlọ, gbaa ya n'akpa ma bukoro ka ọ gaa ree ya. Kedu ka ya bụ ihe si wee mee? Dịka ha bụ ndị ọrụ nchekwa gbara ya ajụjụ ọnụ, ha jụrụ ya sị ya kedu ka isi wee mata ya bụ ụlọ, kedu ka isi wee mara ebe ahụ. Ọ sị na ya rụburu ọrụ n'ụlọ ahụ dịka plọmba, bụ ndị na-etinye paịpụ maka mmiri na ndị otu ya na kichin na tọilet. O wee sị na ọ rụchazịa ọrụ na ya bụ ụlọ wee hụ ka esi wee wụnyecha ụdọ ọkụ latrik ebe niile. O wee rụchanụ ya bụ ọrụ plọmbin nke e nyere ya n'ụlọ ahụ wee lawa. O nweghị onye ma na ọ gara ga kwadogharịa wee lọchiatazie azụ dịka o siri wee kwuo mgbe ha bụ ndị ọrụ nchekwa na-agba ya ajụjụ ọnụ. Ọ sị na o ji mgbede wee bata n'ime ụlọ ahụ were ikpute tọwa ụdọ ọkụ latrik, were abalị niile tọwa ụdọ ọkụ latrik chiefo. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwa amadi dịka ndị ọrụ nchekwa obodo Nkwelezu na nka nke nọ n'ime okpuru ọchịchị Oyi na steeti Anambra gbara ya ajụjụ ọnụ. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Eze nwa Francis, ebe ka ewo Nsụka, ebe na Nsụka. Ụzọ ụwa. Kedu ihe mere? What do you commit? Izuru ori. Ori gịnị ka ezu? Ori waya. Wait, iwe na-agba. Kpọpụta waya iwu, kpọpụta ihe izu. Kwụrụ ọtọ sandọ. Kwụrụ ọtọ. Kafe ihe izuru. Aka when did you? Anyị na-ezu gị. Aka esi agbawo. Na-egbopụta si aka ifo. Waya karịkwara. Waya karịkwara. Ihe a bụrụ sụmụ, ihe a wọta pọmpụ. Ebe zoro. Ya wụ pọmpụ na asụsa wee pit Kebe si bịa zụọ waya nụ. Isi awada wee bịa nkwere ebe ịbịa zuo ori. Ka ihe gbasara gị na that side bịa chụkwa waya nụ. Ero gịnị? Ọka ọrụ ero. Ọrụ plọmba. Ịrụcha ọrụ plọmba bịazie ebe atọbazie waya. Ị na-arụ eletrishan. Ọ bụrụ ọgụ nwarụ nke a.
Ka esi bịa tọbazie waya ebe rụrụ ọrụ. Ego ihe ịtọgọ na saịtị mmadụ. Ma wata pọmpụ ma waya ma everything. Ka ebe izugoro ori na nkwere anụwa. Ama ebe izi rụrụ ọrụ. Ide ekwu eziokwu. Ka taa iji wee bịa ọrụ anụwa. Nya about what time? About 7. Shut up! This woman is now 4 o'clock. Kere ka ikusi ba na the compound. No buru gate kisu eba. Ina ro na the place araru. Ko yin na-eresi waya no mo jiti ke ni na-eresi waya. Ebe electrical. Electrical un ko chanda kon ke obosi. It's not electrical. Okay, money in the rest. Money in the rest. I think you go in the rest. Okay, get on your phone. Get on phone. Oyame boria. Where oyame? Commander side there. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo na-etufughị oge ihe onyonyo ọzọ ngachọkwa ka anyị anya na ya bụ ozi nke si n'obodo Ụmụoji nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili North na steeti Anambra kwa wee pụta bụ ebe ndị ọrụ nchekwa jidekwara otu nwa ikorobịa onye nke ha kọwara na o teela aka o si wee kpawa mkpamkpa n'obodo na o teela aka ha bụ ndị ọrụ nchekwa malitere wee chọwa ya dịka ha bụ ndị ọrụ nchekwa na-agba ya ajụjụ ọnụ. Otu n'ime ụfọdụ ebe ha garala zuo ori na nso nso a bụ ebe ọ kọwara na ha gara zuo igwe na-enye ọkụ bụ nke ama dịka jenaretọ, bụ nke a sị ya kedu ụdị jenaretọ unu buru, ọ sị na ọ bụ nke nnukwu ahụ nke a na-ebu taya. Asị ya kedụzikwanụ ka unu si wee buru ya bụ jenaretọ ma akpọpeghị ọnụ ụzọ ama bụ gate, kedu ka unu si wee bufee ya? Ọ sị na ha chi ngwa ọrụ wee gaa ebe ahụ wee gaa ruo ebe ahụ wee gbukaa ya bụ jenaretọ, gbukaa ya, wunye ya n'akpa wee bufee ya na fensị. O wee na-akọwakwanụ na ha dị mmadụ atọ wee gaa ya bụ ori, ma ụfọdụ ihe ndị ọzọ nke ha bụ ndị ọrụ nchekwa nọ na-ajụ ya n'efu efu n'ụlọ ahụ ebe ọ sị na ha nọ wee gbukaa jenaretọ ahụ, gụnyere ma igwe eji asụpụta mmiri n'ala bụ igwe sumo, ma coil air condition, igwe ntụ oyi, ma ụfọdụ akụrụngwa nke ụgbọala bụ exhaust pipe na ndị otu ya. Dịka ya bụ nwa amadi si wee kwuo mgbe a jụrụ ya, ọ sị na ọ maghị maka ndị ahụ niile na ọsọsọ jenaretọ ka o so wee bịa zuo. Ajụzia ya kedu ebe unu na-ere ya bụ ihe nke unu na-ezute, ọ sị na ha na-eresi ya ndị kpakara tingwom bụ nke ama dịka iron condem. Na-etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ka afọ anyị? Afa m bụ Kelechi Nwobi. Kelechi Nwobi onye ebe? Onye Urumkpu Ndị Agụ. Onye Urumkpu Ndị Agụ? Yes sir. Okay, Kelechi Nwobi. Yes sir. Ife ji mara ibu ori ọkụ ya? Yes sir. If vandalize go many properties and o tego ya chọba gị, a sị narị enwude gị enwude, mana tata enwudego gị ọkụ ya? Ndị nwude bụ ndị Ụmụoji Special Squad, ndị eji ebu agụ Ụmụoji ọmalụ. Last place unu ji ori n'Ụmụoji? Ọ na-abịa Ichie Urueze. Nke Ichie onye? Urueze. Ichie Urueze. Onye ka ndị wee ji ori na nke Ichie Urueze? Anyị dị mmadụ ịtọ. Mmadụ ịtọ ka afụfa? Jekwu bụ onye? Jekwu bụ nwa Dimboko. Nwa Dimboko. Utimụnwa na Eze Ụzụ. Eze Ụzụ bụ onye? Onye dị ya n'okwu. Onye dị ya n'okwu. Yes sir. Okay. Ka ebe unu je na nke Ichie Urueze ma Eze Jife? Jenaretọ ka anyị ji eburu. Jenaretọ? Ka ọ dị jenaretọ? Nnukwu jen. Nnukwu jen? Ndị red ya, ndị a na-ebu ibu na-enweta ya na-abụ.
Kotu nsu ebu na fence ya maka na onwe one of the biggest fence n'obodo a no. IPCC eluzi Unu PCC. Unje tu su ejebe. eji span Yeta mu nju ejori aba. ebe 12 nke abịa 12 abani. PCC zi eba kusi eba what time? isi aba I lose si ya ba we bupute By what time? ife dị ka ebe 3 nke abịa ka iji wepụ Ebe 3 nke abani. ka iji wepụ aba By 3 nke abani kunju epu aba. Then pumping machine na-efu aba mbụ sumo na-efu di ya. Solo mwe je nke sumo ya bụzi je ekwu na ezo ozo ife je. Kemgbe su nje ori a? Ihe a last 2 weeks. Mmiri na-ezo mbọsị ya. Mmiri ezoro. Sumo na-efu aba, kọọlụ na-efu na AC, waya na-efu. Nnukwu jen na ụna eje na ya? Nnukwu jen na lista a. Mba ya je kwa na lista. Then sumo ke ndị buru sumo. Ezo ozo na je ekwu ife buru. Ke ndị buru chere waya. Motor pass, exhaust, stabilizer, exhaust motor. Ken kiso weje? Generator kan so for APCs. Generator kiso APCs. Ke bu nso ngata tools, onye ni mu na mechanic. Ezo ozo bi fe bukotase. Ezo ozo wetase tools. Span eju emi. Okay, if anwun bukota, onye unu mo nlebe ya. O nda bakala. Nda bakala kun lebe ya. And ndị abakoro nlebe ụmụ masị ndị a. Okay. Then ka ebe ọzọkwa izukwa n'ime compound a anyị na-amụrụ. Ọmazi fọzọ nzu na compound. Currently, achala agụ ndị agụ a na-terrorize ya. And nwa obi na-ewu ewu. Ara ejide ya ejide, commit to many things. Which na-emego several times squad achọ gị. Ime escape. Yeah? Mana akwado gị na nke ikpeazụ anọ. Gwa anyị compound ọzọ ịbago ije zuo ori. Eziokwu ka nna agwa ya. Gị bụ nwa onwe obi. Nya akpọ mmadụ 10 na aba agata ya ekwu maka gị bụ nwa nwa obi. Na-ezu ochi na tara agụ. Nsogbu adịrọ ya bụ ụmụ social squad. Ọ nwa nwa obi na achara agụ na-ewu ewu. Onye uru mbọkụ ya. Ịbụ Ezekude na aka kpalugo ya aka. Ọ jesize nke ka mani ya napụta. Ndewo. Bye ka ya dịrị mma. Ọkụ ikirichala nke ahụ. Na-etufughị oge, ihe onyinye ọzọ a ga-enyekwa anya na ya bụ ihe onyinye ọzọ nke yitekwara ndị a anyị kirila ekiri bụ ihe onyonyo na-egosi nwata nwoke a ị na-ahụ ebe a bụ onye nke ndị ọrụ nchekwa obodo nwudere n'ime okpuru ọchịchị Ọsụ na steeti Imo. Onye nke enwetere ọtụtụ ụdọ ọkụ latrik nke ga-eju akpa ole na ole n'aka ya. Ụdọ ọkụ latrik enwetakwara n'aka ya abụghị nke a na-atọpụta n'ụlọ ma nke eji ese ọkụ n'ụlọ. Nọ nke ahụ eji ese ọkụ n'ogologo ezi bụ nke a na-akpọ naked wire. Anyị bụ ndị na-amachaghị anya ya otu ahụ ka anyị ji wee mara ya. Ma dịka a jụrụ ya bụ nwa amadi, kedu ka gị na ihe ndị a niile si wee jewe, kedu ebe i si wee tọta ya? Ọ sị na ọ tọghị ya atọ. Ngwa kedu ka gị na ya si wee jee? Ọ sị na ọ hụrụ ebe poolu ọkụ latrik dara. Asị ya ọ sị na wee gaa ebe ahụ wee gaa chịkọrọwa ụdọ ọkụ latrik. Asị ya kedu ka isi wee gaa ebe poolu dara wee chịkọrọwa ụdọ ọkụ latrik? Kedu ngwaọrụ iji wee bee ya bụ ụdọ ọkụ latrik? Kedu? Ọ sị na onweghị ngwaọrụ ya ji wee bee ya, n'aka ka ya ji wee na-adọbi ya n'aka ka ya ji wee na-adọbi ya bụ ụdọ ọkụ latrik. Na-etufughị oge ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Izunna onye bela ka ịwụ iwe ya da akwa nke tọrọ wayo nke tọrọ ya ọ dara ada o chere oke dipolo dara ada iwere eme nke chere
O dara ada. Imeze ka ije kọtụrụ ya were rechara buru ego n'akpa. How many pole dara ahịa? Nego ofu pole. Nego ofu pole dara. Nego ofu pole dara. Ihe awa ọnwa. Eleta m iji buru ihe. Mgbe elebi bụ ya je mgbe aka ya gị bụ ya je. Je buru ya buju ya alụ. Chere acha. Ha na ngịla ya. Na nna na ga-atawa ya. Nana ga-atawa ya. Eleghị ijekọ atụsị ya. Eleghị ijekọ atụsị ya. Eleghị ijekọ atụsị ya. Mba ọ walu ya bụ na ọdụ. How many days can you throw the wire? How many days? A day, get it. As in the thing that I already know, I just got it. Oh, wait, get it. You did get it. Listen carefully, because okay, my own weekend can go here. If you don't go where I'll give you, piano get them to know. Get them to know. Get them to know. Nah, you have got in our draw. It's shocking to me. Ezoku. Me pati ke. Buron ke this. Obinya na first time. Only big danger. Actually people dey so say. Mba get amount no le. Mba. You first the rock. Order na. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa agaala ka nkwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Na mbụ ana m asị ha bụ ndị ọrụ nchekwa obodo ahụ niile ndị jidechara ha bụ ndị ala dị mma na ndị omekome. Ana m asị unu daalụ n'ọrụ maka ya bụ ọrụ mkpocha na nzacha nke unu na-arụ. Mana ka m bidogodu na ihe onyonyo nke mbụ ahụ anyị kiriri bụ nwoke nke a dị oji, onye nke agbara ọtọ. Emechitụrụ m ya bụ ihe onyonyo emechi n'ihi na agbara ya ọtọ ma o bukwa na ọbara n'ụfọdụ akụkụ ahụ ya. Mana ihe m chọrọ ikwu ebe ahụ, o nwere mgbe m nọ na-ekiri ya bụ ihe onyonyo, o nwere otu onye n'ime ndị ọrụ nchekwa ahụ nọ na-anụ olu ya, onye nke ọ kacha n'ahụ na-asị, unu pụta ebe a ka ya gbagbuo onye a, unu pụta ebe a ka ya gbagbuo onye a. Nsị hee, o ruola otu ahụ. Ya bụ ihe nwe ka o si wee dị m n'ahụ, ọ dị m mma na ntị ma ọlị, ọ dị m mma na ntị chaa maka abịa m sị akwadoghịkwa m onye ọbụla na-ezu ori n'ụzọ ọbụla mmadụ iwe ihe na-abụghị nke ya. Akwadoghị m ya. Nwa ikorobịa ọbụla na-ekiri m, nwa agbọghọbịa ọbụla na-ekiri m, maọbụ onye ọbụla na-ekiri m ugbu a, ori adịghị mma. Ihe ọbụla ị na-eme n'ụwa, ori kacha njọ. Mana ka anyị kwuo nke a, ka anyị kwuo nke ọzọ. Ọ na-abụzi onye zuo ihe ọbụla o zuru asịsị gbuo ya, egbuwe n'otu ahụ, mmadụ ole ga-afọ n'ala Igbo? Onye ijidere n'ori, ịhụ ya egbe n'aka ya, o nweghị ihe ọbụla ị hụrụ n'aka ya dịka gasị na ọ na-ewepụ ndụ mmadụ ma ọkwanụ na ọ na-eyija ndụ mmadụ n'ori aka ntụtụ nke nna akwadoghịkwa. Ihe na-agụzi gị bụ sịpụta ka ị gbagbuo ya, sịpụta ka ị gbagbuo ya, wee na-asị gị nwanne m, onye nke ahụ ọ na-anụ ọkụ n'obi ka ya gbagbuo.
ndị Fulani ole ka ị gbagburula? Ndị Fulani a niile ndị na-enye anyị nsogbu na mpaghara dị iche iche nke ala Igbo, na-egbu ndị be anyị, na-achụ ndị be anyị ọsọ n'obodo dị iche iche. Ana m asị ka m jụọ onye nke ahụ ọ kacha n'ahụ ka ya gbagbuo ya. Ndị Fulani ole ka ị gbagburula? Ma ọkwanụ ka ị jiderela ejide n'aka? Ọ na-abụkwara m ihe ịgba anya mmiri na onye Igbo zuo kọpụ garị, asịsị gbuo ya, agba ya ọkụ. Mana ndị bụ ndị iro anyị nke doro onye ọbụla anya, ndị na-eme ya ihe n'anya ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị, ndị na-emekpa ya ahụ, onye ọbụla na-ekiri ha. Gị bụ onye nche ebunyere egbe, ihe niile na-agụ gị bụ ka ị gbagbuo nwanne gị onye Igbo. Mana ịhụ ndị ugwu ebe ha na-akpa mkpamkpa, ebe ha na-emebi be anyị, ebe ha na-enye ndị be anyị nsogbu, iwepụ anya. Ọ jọkwara njọ. O gburu nwanne ya bụ Ikwu Odogwu. Biko nụ, ụmụnne anyị ndị a ejidere akwadoghị m ori n'ụzọ ọbụla, mana ụdị ori a bụ n'ori a ga-ata mmadụ ahụ. Ọ bụrụ nga ka ọ ga-agara ya, ọ gara ya nga, ọ nọzuo nga, ọ pụta amara ma ọ ga-amụta ihe, ọ bụghị nke eji egbu mmadụ egbu. Biko nụ, so enwekwala ihe mere ụmụnne anyị ndị ahụ. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ na ekwu nke a ekwukwa nke ọzọ. Ihe ọzọ anyị kwesịrị ị na-etinye ọnụ, na-etinye anya na ya bụ ndị gọọmenti na-achị steeti niile enwere n'ala Igbo. Anyị na-ahụ ọtụtụ n'ime unu ndị gọvanọ dị iche iche anyị nwere n'ala Igbo na-agba mbọ nke ukwuu n'ịrụrụ ndị obodo ọrụ, mana ọ ga-adịkwa ezigbo mkpa unu na-arụkwa ụzọ, na-arụ briji, na-arụ gọọmenti haus, arụ ihe ndị ọzọ. Unu tinyekwa anya, unu tinyekwa uche n'ịrụ factories, unu tinyekwa uche na industrialization nke ga-eweta ọrụ, nke ga-eweta ọtụtụ ọrụ, ga-enye ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ọrụ. Maka na ụdị ego ọbụla ọ sọkwa gị tinye wee rụọ ụzọ, rụọ briji, rụọ nke a na nke ọzọ, ma ndị obodo gị enweghị ọrụ, ma ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa nọ n'obodo gị enweghị ihe ha na-arụ, ọsọkwa gị cheta ndị nche niile nọ n'ụwa jinye ha egbe. Abịa na junction ọbụla ka enwee ndị nche 100, gaa n'eluigwe bute ego wee zụọ ngwa agha nye ndị ọrụ nchekwa ka echewe nche. Ma ndị obodo gị enweghị ọrụ, ma ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa nọ n'obodo gị enweghị ọrụ. Afụịkwa m ka udo si adị n'obodo ahụ, ahụịkwa m ori ka ga na-ezu, maka na ndị a niile na-ezu ori a ekwesịrị ka o nwee ihe ha na-arụ. Mana ndụmọdụ m nye gị bụ nwa ikorobịa, gị bụ nwa agbọghọbịa na-ekiri m ugbu a, echekwala sịwa na gọọmenti ewetaghị ọrụ na ihe mere iji ezu ori. O nweghị ihe ọbụla ga-eme n'ụwa a esi na ihe a bụ ihe mere iji ezu ori. Ori abụghị aka ọrụ. Ihe ọbụla ị na-eme n'ụwa, ori kacha njọ. Wepụ aka n'ori, gaa mụọ ọrụ, gaa gbaa bọyị, gaa chọọ ihe ị ga-emere onwe gị, ịbara onwe gị uru, bara ezinụlọ gị uru, ma bakwara obodo gị uru. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya, deere ebumnuche gị, otu iso hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Nke taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu. Biko nụ, ya bụ nwa amadi si nyefekwa ya n'aka ndị ọrụ uwe ojii, ma sị kpụrụ ya gaa n'ụlọ ikpe. Ihe ọbụla iwu obodo si mee ya, si emekwala ya jungle justice. Ọkwa nke m kwụ na ya.